Nekwanụ ka dimkpa Bini bụ ọnkụrụ nwatakịrị nwata nwaanyị unu na-afụ ebe a si wee jide ọmarịcha nwatakịrị unu na-afụ wee na-etiwarị wee na-abọwarị wee were nwatakịrị wee na-agbawa mfọdịlodu wee were nwatakịrị a wee na-agbasa nsurugede ọmahụ na-egwu ndị mmụọ wee na-akọwa na ọmarịcha nwatakịrị nwaanyị unu na-afụ na olubekwa aha 15 and na nwatakịrị a na mama ya anwụgo na papa ya anwụgo na ya na nne na nna ya nọkwa vileji nọ mgbe nne na nna ya nwụchazi ka ya bụ ọnkụrụ ya si township wee nata wee sị na ebe ọ bụ na nwanne ya nwoke anwụgo and na nwunye nwanne ya nwoke anwụgo n'ọsọsọ nwatakịrị anụnwa bụkwa na onye nọ ka ọ kpọrụzie nwafe anụnwa wee nabakwa n'ebe obi ka o jekwana nyekwana ihe ezigbote ọzụzụ na wee na-akọwa na mgbe ọ kpoje nwatakịrị a na opekwuru mpe onye ka a na-akọwa na ife niile na-agakwa ọfụma mgbe ọ kpoje nwatakịrị anụnwa and ya bụ ọnkụrụ ya ekwuokwa na ọ na-anụ nwaanyị ka ọ na ọha anụ nwaanyị na-asị na mgbe nsogbu bidoro bụ mgbe nwatakịrị a bidoro wee kpụba ala wee ike wee pụtaba ya n'azụ ike anya ọnkụrụ ya wee jezie n'ala nwatakịrị a wee jee nọrụ wee jee n'ike nwatakịrị a wee nọrụ o wee chefuzie n'ọnwa nwanne ya nwoke na ọ bụrụ na ọnya nwa nwụrụ nwanne ya nwoke o ya eme nwa ya ife o mere nwa ya na ife ọ na-alụzi bụ o jebe ọrụ ma amaghị ife ọ na-eje arụ o jeghericha nata o were nwatakịrị anụnwa wee na-agbarịwa mfọdịrodu were nwatakịrị a na-agbarị bendan selet na-agbarị missionary journey na-agbarị sansurugede ọmahụ na-egwu ndị mmụọ ka ọ na-agba n'okwu everyday ka ọ na-etiwarị nwatakịrị a na-abọwarị nwatakịrị a o ruo ebe o jere ọrụ uche ya dị ya ife ọ ya dị echebu ka o ya esi wee na-etitọrị nwa nwanne ya nwoke ụna asị na onye na-eme ife a na isi dị ya mma ọ ha alụ ka onye a na-atọ n'okwu ya ka ọ gbagide nwatakịrị anụnwa egbuola kịrịpụtụ nwatakịrị unu na-afụ ebe a wee dị ime na mgbe ọ dị ime anụnwa o wee bido wee yaba ahụ unu mara nwaanyị dị ime na ọ na-aya ahụ andị na nke a bụkwa n'ime izizi ya na o menuho na ọdụ na ime n'ọkwa ya ka ọ na-ayazi ahụ ọ bụ ndị be ya sị na nzu na-efie ya ya bụ ọnkụrụ ya o jeghericha abata ọ chọọ ịma na nwatakịrị a na ọ na-agba agbọ ka ọ na-anyụ anyụ ka ike a na-agwụ ya o si anya meghepụ ọkpa nwatakịrị a jụ na ọ ya emeghepụ o jidie wee na-eti nwatakịrị a gosiri aka ya unu fi mmerụ ahụ ọnkụrụ ya merụchara ya n'aka ebe ọ na-azọ ka ọ gbaa nwatakịrị a sansurugede nwatakịrị a na-aya ahụ o ji ekwogotarị ya ọgwụ ọ chọkwa ka ọ kpọrọ ya jee ụlọ ọgwụ mara ife na-ayị ya na ife ọma bụ ya meghepụrụ ya ọkpa ka ọ na-adawarị ka ọ na-akpọwarị ọ chọọdị ịma na ọ dawarịcha na ọ nwụrụ anwụ ka ọ dị ndụ ọ gbasaghị ọrịanụ maka na nne nwatakịrị a na nna ya anwụgwe nya akpọnyeziri anya ka o were na-emere ife sọrọ ya n'ọgwụ ya ka nwatakịrị ya gideziela ahụ ọnkụrụ ya ka na-abọwarịkwa ya afọ ime a wee pụtazie nke bụzi na ọnkụrụ ya mazi n'ime ka ọdụ wee na-aya ahụ o burukwa ma afọ ime ahụ wee na-adawarịkwa nwatakịrị a o duzie ka afọ ime ebunyitezi nke buru ibu ọ chụpụ nwatakịrị a n'ụlọ ya si bie pụọ nwatakịrị a wee pụọ wee na-agagharị n'iro wee na-alahụ non-completed building wee na-ayọ ndị mmadụ ife oyọta orie oyọtaghị oyeri onye dị ime ọ na oye eje ụlọ ọgwụ ofugo nri ori bịa fọwa nke oye ji wee jee n'ụlọ ọgwụ mara ka nwa ya dịkwana n'ọgwụ ife a ka ọ na-ayọgherizi ndị mmadụ wee jụba ya ajụjụ ka a marụ na onye ọ bụ makwanụ ka a ya esi wee nyere ya aka nwatakịrị a wee kọbarụfa ife ya na ụwa ya na-eje wee kọbarụfa ife nwanne papa ya na-eme ya wee kọwarụfa ka nwanne papa ya si wee kpọta ya township maka na nne na nna ya nwụgo wee weluzie ya wee na-etili anyị ka akwụna wee na-agbarịsa nsurugede ọmahụ na-egwu ndị mmụọ nke bụ na nwatakịrị a na-akọwa n'oge ọbụla ọnkụrụ ya jechara bata ọ na-etie etinya amamife na-ewe ya na maka na nwatakịrị dị ime ka o ji etie ka ọ na onye adụ na ime nya nwa na-agba bọọlụ sinsi ọ na ọma na nwatakịrị ya eche goolu ọ na-agba ka ọ na-agba ya agbanye n'ime ebe ahụ na nwatakịrị ahụ nwaanyị nọ ya dị ime o ji eti ya ife ka ọ na-eti ya ife o ji wee duru ime ka ọ na-eti ya ife na ọ hapụrụ onwe ya dị ime ka ọ na-eti ya ife na ọ tụbara onwe ya ime ka ọ na-eti ya ife na nya nwa ka ejecha ife ọ ya eme nwa ka amamife ọ na-etiri nwatakịrị ya ife witi afọ ime o buo ọkwọ ntu a ka ndị ahụ si wee jee kpọọ ndị uwe ojii ndị polisi wee jebe na ya adị ọnkụrụ fawuti nwata nwaanyị a wee jee kpụrụ nya bụ efurefu nya bụ dimkpa Bini na kịta a na-agwakwa unu nọ na kọstọdi ndị uwe ojii wee sị ka m wetara unu ebe a ka unu tụlee ma na-agwa nke anụnwa na ọ dị mma ka ọ dị njọ kedu ife ị na-emerụ nwa nwanne nwoke ụdị ife a ịtụba nwatakịrị ime ọ na-aya ahụ ịchọọ dị ka ịgbọrọ ya jee ụlọ ọgwụ ka ị maa na ọ dị ime ka ọ na ọdụghị ime ka ị marụgodo ife na-aya nwa akpọnyere n'aka gị na ya bi
ị chọghị ịma ife ịma bụ ijecha ọrụ bata ka ijecha afịa bata i were nwatakịrị na-agbarụ One-for-the-road were nwatakịrị na-agbarụ Sansurugede ife a ajọkakwọ ọkwa ọ bụrụ na akpọrọ nwatakịrị akpọnye onye ọzọ ndị mmadụ asị na akpọnyeghị nwanne nna ya akpọrụzie ya kpọnye nwanne nna ya onye ọbụla na-echapụrụ fe anyanụ na nwanne nna ya na onye eme ife ọjọọ na onye etitọrịkwana ya na onye agba ya egwu ọlakịrịpụtụ na onye akwa ya ụkwakịrịkwọ n'ezikwa na anya unu mana onwụdị onye ya bụ ọkpọrọ mmadụ enechapụ anya na ụdị ife ahụ maka na ama n'ofu ọbara jifa maka na ama n'ọnwa nne ya na ọnwa nwanne ya maọbụ ikwu na ibi ya anyị ama na onye ahụrị na ekwensu dị ya n'ime na ajọ mmụọ na ajọ mmadụ nọ n'ime ya ka ọ dụ ọkwa ife nna otu ka m wetara unu na ọmarịcha nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a na-ekwe ọnọdụ nwanne nna ya dewere ya na ya o nwere onye na-ajụ ọ bụrụ na onye ọzọ ka akpọnyere nwatakịrị anya na ya biri onye ọzọ wee mee ya ife a kedu ife nwanne nna ya ya ekpe n'ikpe na-ebutere ụdị ikpe anụnwa si ya na onye ọzọ tụwara nwa nwanne ya nwoke ime alụ ajọkakwọnụ